akụkọ ndị nwere agagwakwa mmụọ esi na ya agatinye ibe aka igwe onwe ya na-atụ egwu na azụ ụbụrụ nnekwu mmanwụ o mechiri dịka ịchọ nọkwa nse ọ na ya Ọtụtụ igwe jeje olu nnekwu igwe mberede igwe ekele ọnụ oke nwa n'isi ọgbọ wee jere ije onye ọhụụ ka ije eje maka na ọgbọ ọrụ ejere ekwu onye ji ejisie n'ike ọ bụrụ na onye ahụhụ onye ọhụụ maka ya bụgo ejegara onwe ya igwe tata ka mmọnwụ gara onye gị ọhụụ ijiri chi igwe ọhụhụ ya maka na isiri gbogbo wee sabanye bụ ọbụ ọkụ eziokwu nwata lụrụ oge ejere iwuru ịsa n'iru ọ chọrọ ka ọ meere onwe ya igwe onwe ya were ọgwụ iji bụrụ igwe jidesie n'ike ọhụ gị onye si na oje ahụ gị owere a nazere mmiri onye si na ije ahụ igwe onwe ya ya nwere ụkwụ amarụ na tata ka e nyere gị ọbụ n'aka ndị mmụọ ihe eji wee were igwe onwe ya igwe ijebego onye si ọgwụ ọgwụ ihe omesie gịnị maka mkparịta na azụ eje mba asụ na-eke ndị nwụrụ anwụ ịga n'ọzọ ụbụrụ ka idozi ọzọ ụbụrụ ọkụ eziokwu otu igwe ị na-egosikwu na nka a sị m na ibe ọnwa ya akọ gị ihu obere egbugbu ya egbu onwe ya onye isi gị na nwaja eji nke e wee tụnye m ibe ọhụ ka m bịara ka m gọrọ gị nwa maka na ọ bụ mgbe gboo gara aga asị na nwaanyị daa nza gara agwa igwe n'ụkọ n'ọkụ isi achago oge akwụ obodo gbakọrọ aka tie gị igwe onwe ya ọkwa eziokwu tata ka ụwa niile eji amarụ mmadụ enyego gị ọhụụ ndị mmụọ were ọhụụ wee dịghị n'aka igwe okwu ọche enwere onye ji asị na o jeghị abụ igwe onwe ya ọ bụ ọcha biko kpọkọrọ ya igwe onwe ya oke nwe jeje ịkarụgo ahụ n'aka maka nwoke ibido ji ahụ na-awasị ya ike ine ya anya ịhụ na ya wa ọhụụ na-akata ụtarị ya ọhụụ a gwara nchukwu kere hụwasị ya yọsie ya ike ọ mụrụkwa na igwe onwe ya adịrị m echi nnukwu enu n'ukwu ọhụụ ya werekwa ọhụụ nke dara ọhụụ dị m n'aka ruo nke ndị wee tenye ihe ọhụrụ nke ọhụụ were ya wee dee n'aka ihe ejike ya nka bere gbogbo ya egbu onwe ya onye chere ihe oya emego ọnwụ ike maka na iji eji nwayọọ chebere onwe gị ife iwugbo obodo oyibo tụde iwerekwana anyị iji nwayọọ bụrụ ndị ọkụ eziokwu ihe na-eje eje na onwe ibe ya emego onwe ya ọnwụ mgbe ọbụla na-adịrị ya nkụ ka anyị bara ọsọ ebe ime